Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Mgbe ị na-anọ n'oge ihe mgbu gị na-asị Chineke, ahụghị m nke a n'anya, ọ dịghị mma, mana aga m aṅụrị n'ihi na amaara m na aga m enweta ihe site na nke a. Aga m enweta ihe site na nke a. Aga m etozu oke. Aga m amata gị karịa ka m maara gị tupu ihe a amalite. Ma ana m agba gị ume ka ị na-ekwuchi ihe ndị ahụ ike n'ihi na ị na-ekwu ya ọ dịrị gị mma. Nke a adịghị mma. Ọ na-ewute Chineke. Mana enwere m ike ịchọ ịghara ịnọ n'ebe a n'ihi ụdị mmadụ m bụ. Mana ama m na ị nwere ebumnuche. Mana amaara m na ị ga-alụpụta ọlụ ọma n'ime m. Mgbe oge zuru, ị ga-agbanwe ọnọdụ m niile. Enwere m ike inweta gị na-eme nke a, ị na-ekwupụta ihe niile n'ụda. Ma mgbe ị na-ekwupụta ya otu Chineke chọrọ ka isi kwupụta ya dịka okwu Chineke kwuru, ọ ga-agbanwe otu ihe si emetụta gị. Ọ ga-agbanwekwa echiche gị. Ma ọ bụ gị nọrọ ọdụ ebe ahụ burukwa onwe gị lawa otu i chere na ihe ị na-eche. Pita nke mbụ 3:3. Mana agbanyeghị, ọ bụrụ na ị taa ahụhụ n'ihi ezi omume, ị bụ onye a gọziri agọzi. Obi ụtọ iji mere gị anya ụfụ. Ekwela ka mmadụ onye na-emegide gị mee gị ka ị maa jijiji ma ọ bụ ụjọ ma ọ bụ nwee nsogbu. Ọ bụrụgodị na ime ihe ziri ezi ma taa ahụhụ n'ihi ya. Ugbu ịma isi m na-akụ kpum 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 kpum. Enwere ihe na-ezighị ezi na nke a. Enwere ihe na-ezighị ezi na nke a. Ọ bụrụ na m mee ihe ziri ezi, aga m enweta ihe ọma na ya. Ọ bụrụ na m nwee ihe ziri ezi, a ga-agọzi m. Mana ọ na-ekwu na agọziele gị, mana a ga-agọzi gị n'ebe ọ pụrụ iche. Echere m na ihe kacha mma ga-emere anyị na ndụ anyị. Agwara m Dev nke a n'otu ụtụtụ n'izu ụka gara aga. A sị m ihe kachasị nke Chineke nwere ike ịkụziri anyị bụ otu esi enwe obi ụtọ mgbe ihe na-adịghị aga otu anyị chọrọ. Matu 5:5. Anyị nwere ozi ọma ama ama site n'ebe Jizọs nọ, nke a na-akpọ osisi n'ugwu ma ọ bụ beatitude. B-A-T-E-T-D-U-S. Mana ana m akpọ ha agwa nke ịdị. Agwa nke ịdị. Ugbu a, agwa nke anyị kwesịrị inwe. Ọ bụrụ na anyị chọọ inwe ọṅụ nke Chineke sị na anyị ga-enwe, ma ọ bụrụ na anyị ga-ele anya n'akwụkwọ Matu 5:5 nwa mgbe. Ngọzi na-adịrị. Ma Amplified Bible gwara anyị ihe ọ bụ ikwu ngọzi. Ọ bụrụ na m si Chineke gọzie ego, ọ bụ ihe ọ pụtara. Obi ụtọ, imere m anya ụfụ, na ịga n'ihu nke ime mmụọ, iji ndụ, ọṅụ na ojuju afọ. Ahụrụ m ojuju afọ n'anya ma iru ọma na nzọpụta nke Chineke. N'agbanyeghị otu ọnọdụ gị dị na mpụta ìhè. Olee otu nke a si dị ebube? Ka anyị lee ya anya ọzọ. Ngọzi na-adịrị. Ọ bụrụ na m si Chineke gọzie gị, ihe m na-ekwu bụ achọrọ m ka ị nwee obi ụtọ. Nwee obi ụtọ ruo na a na-emere gị ogbu. Achọrọ m ka ị gaa n'ihu nke ime mmụọ, ọ bụghị maka ego gị nọ n'ụlọ ọba ego. Iji ndụ na ọṅụ na ojuju afọ n'ime iru ọma Chineke na nzọpụta n'agbanyeghị ihe na-eme n'ime ndụ gị. Enwere m ike ịgwa gị ihe nzuzo? Echere m anyị na-atụfu ọtụtụ oge na-ekpe ekpere nke Chineke na-achọghị ịnụ. Echere m na anyị na-agwakarị ya okwu maka ihe ndị anyị chọrọ na ndị kwesịrị ịgbanwe ka anyị nwee obi ụtọ. Ịkwụ ụgwọ anyị ji n'ịrụ ụlọ ukwu na ịzụ ụgbọala ọhụụ, ịlụ di na nwunye ma ọ bụ isi n'ime ya pụọ ma ọ bụ ihe ọ bụla ọzọ ọ bụ. Ma achọrọ m ịma gị aka n'ihu n'ụbọchị taa ka ị bido na-ekpe ekpere n'ụzọ dị iche. Bulie kwa ụbọchị sị Chineke, ama m na ị hụrụ onye ọbụla n'anya. Ada m achọ ka ihe gaa n'ụzọ m taa, mana ọ bụrụ na ọ gaghị, ana m ekpe ka ị mee m ka m ghara ịma jijiji. Ka m nwee ike inwe obi ụtọ otu ọ gaara awụ ma ọ bụrụ na ihe niile na-agara m otu m si chọọ n'ụzọ m. O nwetụla mgbe ị chere ka ị na-ekpe ekpere tupu mgbe ọ ga-eru mgbe ị na-agaghị enweta ihe ị chọrọ? Ekpere m nke ahụ ụbọchị gara aga na taa.
ma anụ m ekpekarịkwa nke ahụ. Anyị niile chọrọ ihe anyị chọrọ, mana o nweghị ihe ọbụla dị njọ na ya nye ndị mmadụ. Mana mgbe ụfọdụ Chineke na-enyekwa anyị ihe anyị chọrọ. Mana anyị niile amatala na ọ bụghị ụbọchị niile ka ụbọchị ị na-agara anyị otu anyị onwe anyị si chọọ ka ọ gaa. Anyị nwere ọtụtụ ihe ndị ịtụnanya mere anyị n'ụlọ họteelụ na ngagharị nke ozi ọma anyị. Ma mmadụ ga-eche, n'afọ ole m na-eme na nke a, na họteelụ ole m na-arahụ na n'ime ya, na m kwesịrị inwetatụ ọha iru ọma buturu ibu obere n'aka Chineke. Enwere m ike ịba na họteelụ ebe ihe niile na-alụ ọlụ, ma mba ọzọ ha n'ebe a n'abalị. Abanyere m na họteelụ maka na ana m aga na họteelụ na Tọzdee ka m nwee ike gụtụ ihe ma zụta ike nke m ga-eji wee rụọ ọrụ n'abalị Tọzdee. Ndị hichara ebe ahụ ewere eku niile yewe ọnụ, anwụ na-achabata n'ime ebe ahụ, ebe niile na-adị ọkụ. O nweghịkwanụ ntụ oyi nke dị nke nwere ike ime ka ọkụ ahụ kwụsị. Ya mere ehi m ụra ka m gbanye ihe mmiri n'ebe a na-asa ihe n'usekwu, ihe eji agbanye ya adapụ. Ebe a na-asa ahụ onweghị ebe mmiri si apụ. Ọ bụrụ na ị ga-ewepụ mmiri, ị ga-ekupụ ya. Ị ga-echeruo mgbe ọ tọbara kpọmkpọm tapụcha. Mgbe ahụ ka ị nwere ike ịgba mmiri ọzọ. Abalị Tọzdee, mgbe o jiri ọkara gaa elekere 12 abalị, mmadụ achọọ ịbata n'ime ụlọ anyị. Ọwụ nwoke ezitere iweta ihe eji ekonye ihe n'ime ụlọ na-enwe onye nọ ya. Ma anyị nwere ihe mgbachi anọ n'ụzọ a. Ya mere mgbe ọ kwara ụzọ, ya mee mkpọtụ buru ibu. Ma Dave amalie gaa ebe ahụ sị, gịnị ka ị chere ị na-eme? Ọ gịnị ka ị na-abata n'ime ụlọ abịa ime? Onye ka ị bụ? Gịnị ka ị chọrọ? Ya sị, echekwa m ebe a nwee onye nọ ya. Ma ịma mgbe ahụ onye ọbụla eteela n'ụra. Anyị niile nọzi dịka anyị na-agwakarị ndị isi ka ha ghara ị na-akpọ oku ebe m nọ. Mana ama m na ị ga-aghọta nke ahụ, maka na o nweghị ihe a na-agwa unu. Ndị nwere ike ị na-achọ ịkpọ m, mana ha ga na-achọ ịkpọ m mgbe niile na-achọghị ịma ma ezuga m ike ma amụga m akwụkwọ. N'agbanyeghị nke ahụ, anọ m na-ehi ụra na Fraịde, na-ehi ezigbo ụra. Igwe m ebido kụwa. Ma ụnyaahụ mgbe anyị si n'ọgbakọ a laa n'ụlọ, ọ gara adị mma na ị hụrụ nke a. Anyị gara ise ya foto. Nke a na-emekarị anyị. Enwere m ike ịgwa gị ugboro ole o mere na anyị. Ha na-agbanwe ihe eji agbaghe ụzọ. Ị gaghị abanyenwu n'ụlọ gị. N'agbanyeghị na ị na-akwụ ụgwọ ụlọ ahụ, ị gaghị abanye n'ime ya. Ya mere ha ga-akpọta nwata nwa okorobịa nke nwere igodo na-agbaghe ihe niile, mana igodo ya ahụ arụghị ọrụ. Ya mere ebe a ka anyị nọ, mụ onwe m, Dave, onye na-eso m n'azụ. Anyị anọrọ n'ezi nke họteelụ, nọrọ n'ala nkịtị ka anyị nwee ike ịnọ n'ebe a na-eme ọgbakọ buru ibu, onye ọbụla na-akwa aka na-enwe ọṅụ. Eche m na nke a bụ ụzọ Chineke chọrọ isi mee ka m mara na ị ga-echeta onye ị bụ na ebe i siri bịa. Naanị nọrọ kelee ala ebe ahụ n'ala dị unyi, ma nwee ndidi dịka ị gwara onye ọbụla nọ n'ọgbakọ a taa ka ha mee. Ngwanụ, mana ịma akwụkwọ nsọ kwuru n'ezie, mgbe ihe ndị dị otu ahụ na-eme, ọ bụrụ na m ga-adịkwa otu m dị, mgbe ahụ a ga-agọzi m nke ukwuu. N'ezie, gịnị na-eme? Mgbe ị nwere ike ime nke a, agwa gị nọ na-agwa ekwensu ozi ọma. Ị bụ onye emeriri emeri. Ọzọ bụ nke a, ị nwetaghị m. Ngọzi na-adịrị ndị bụ ogbenye n'ime mmụọ, ndị nwere agwa dị umeala. Ngọzi na-adịrị ndị na-eru uju mgbe ha na-eme ezi omume, n'ihi na a ga-akasị ha obi. Ngọzi na-adịrị ndị dị umeala, ndị nwere agwa a na-achọ achọ. Onye na-enweghị umeala n'obi na-ebulikarị onwe ya elu, ma ha na-echekarị na ha kwesịrị inweta karịa ka ha nwere.
ma onye dị umeala n'obi na-ekele karịa ekele na ihe obere ọbụla nke Chineke ma ọ bụ mmadụ ọbụla mere ya. Ngọzi na-adịrị ndị agụụ nke ezi omume na-agụ. Ha nwere agwa nke kachasị mma, ha na-achọkarị ime ihe ziri ezi. Ngọzi na-adịrị ndị na-eme ebere. Ha nwere agwa nke mgbaghara. Mgbe esogbula onwe gị maka ya, anaghị m emetechakwa ya m onwe m. Ngọzi na-adịrị ndị dị ọcha n'obi, na ha ga-ahụ Chineke. Ngọzi na-adịrị ndị na-eme udo. Nke a bụ ndị na-arụ ọrụ maka ịdị n'otu n'ime ha onwe ha na n'ebe ndị ọzọ dị. Ma ngọzi na-adịrị ndị a na-akpagbu n'ihi ezi omume, ndị na-edowe ezigbo agwa n'agbanyeghị ihe ọ ga-ewe ha. O nwere ndị na-anọgide n'ezi omume ruo n'ụfụ, ma mgbe ọ baziri n'ụfụ, ha achọghịzi ịdị ezi mma. Ịma, anyị na-ahụ ọtụtụ ndị mmadụ n'akụkụ agba ochie a na-akpọ ha ndị Izrel n'ihi na ha si Izrel, ma ha wee bụrụ ohu n'obodo Ijipt n'ọnụ ike agbụ nke ndị Ijipt. Mgbe ha bekwuru Chineke akwa, Chineke ezitere ha onye nzọpụta bụ Moses. Mgbe ọ nọcharala n'ọzara afọ 40 wee na-enweta ihe ndị ọ ga-eji were jee ozi na ihe ọmụma. Ngwa, mmadụ ole n'ime unu na ebe a n'abalị gara aga? Ọ dị mma. Ya edupụta ha n'okuku agbụ wee mee ihe ịrịba ama dị iche iche, kewaa mmiri osimiri uhie. Nri ụtụtụ ha esi n'elu na-ada kwa ụtụtụ. Ihe ịrịba ama dị iche iche, mmiri isi n'okwute pụta, ma gịnị? N'agbanyeghị akwụkwọ nsọ asị na ha gagharịa n'ọzara afọ 40 na-aga njem kwesịrị ịbụ naanị abalị 12. Mana ana m eche ụfọdụ n'ime unu wụcha ụmụnne ndị ahụ. Amaara m na mụ na ha bụ ụmụnne na mbụ. Ha wee chee na nsogbu ha bụ ndị iro, ndị Hittite, ndị Jebusite, ndị Perizite, Site niile, ndị It niile. Anyị niile nwechara ndị It nke anyị, ndị agbata obi It, nsogbu It. N'agbanyeghị ihe ị kpọrọ ha, anyị niile nwechara ha. Mana anyị na-ata ekwensu ụta, anyị na-ata ọnọdụ anyị ụta, anyị na-ata ndị ọzọ ụta. Dịka m kwuru n'ọgbakọ anyị n'ụtụtụ ụnyaahụ, ekwenyere m, oge eruola mgbe ị ga-eji aka gị nwere ọṅụ. Echela ka onye ọzọ na-enye gị obi ụtọ. Ọ bụrụ na ị chọrọ inwe obi ụtọ, nwee obi ụtọ. Ya bụrụkwa na ị chọrọ ịdị njọ, o nweghị onye ọbụla ga-akwụsị gị. Enwere m agwa ọjọọ mgbe anyị lụsị di na nwunye ọhụrụ, n'ihi na a kpagburu m nke ukwuu mgbe m nọ na nwatakịrị. Ihe niile na-adịrị m njọ, adịghị m atụkwasị obi na ụmụ ihe ndị ọzọ. Ma Dev gbalịrị ike ya ime ka obi dị m mma, dịka nwoke ọzọ nwere ike imere nwunye ya, ya eme nke a, ya eme nke ọzọ. Afọ 2 ya na 3 ya wee gafee, ya sị m na o mee na ihe ọbụla o nwere ike ime ka m nwee obi ụtọ, mana m achọghị inwe obi ụtọ na ike agwụla ya. Mgbe ị kpebiri inwe obi ụtọ gị, mee m ka m mara. Ma enwere m ike ịgwa gị ihe nzuzo? Ụfọdụ n'ime unu nọ na mmekọrịta nke unu kwesịrị ịgwa otu ihe ahụ, maka na ịgbalịala iwuli elu, ịgbagharị ebe niile, ime ka obi dị ha ụtọ. Ma ha ekpebiela na mbụ na ha agaghị enwe obi ụtọ, ma ya mere gị bịa dabere na nsogbu ha. Ma ọ bụ mgbe ha nwere ọṅụ ka ị ga-enwe ọṅụ. Ma ị kwesịrị ime mkpebi sị, achọrọ m inwe obi ụtọ, mee ihe ị chọrọ ime. Amen. Ọ ga-ewute ha nke ukwuu na mbụ, mana ọ ga-agbanwe ha. Nke a bụ otu n'ime ihe ọma Dev mere m. O kweghị ka m na-achị ọṅụ ya. Olee ihe iji nọrọ afọ 40 na-achọ ịga njem ụbọchị 11? Ọ bụghị ndị iro, ọ bụ agwa. Ha tara Moses ụta, ha tara Chineke ụta, ha anaghị elegide anya, ha na-ada mba ngwa ngwa, ha anaghị enwe ndidi, na-eche mgbe niile na ha kwesịrị inweta karịa ihe ha nwere. Ha anaghị enwe obi ekele, ha anaghị enye ekele. Ịma, ọ bụrụ na anyị mee ihe ziri ezi, mgbe ahụ anyị ga-enweta ihe ziri ezi. Mana ọ na-atụ m anya na ndị mmadụ ndị na-achọghị ime ihe ziri ezi, ha na-enwe agwa ọjọọ megide ndị a gọziri n'ihi na ha mere ihe ziri ezi.
ime emechara m ike agwụ m maka ndị na-emere m anya ụfụ maka otu ihe ma ọ bụ nke ọzọ ma ọ bụ nke a ma ọ bụ nke ọzọ. N'ikpeazụ m bịa na-echesi ma ihe mere achọkwala ihe onye ọzọ nwere ma ọ bụrụ na ị gaghị eme ihe ha mere wee nweta nke ahụ. Jenesis 4, Ken na Ebel. N'ebe Ken dị, ngwa ngwa ka anyị bido na amaokwu nke 3. Ma mgbe oge ruru, Ken ewetara Chineke ihe onyinye nke mkpụrụ si n'ala, ma Ebel eweta mkpụrụ nke mbụ nke igwe ewu na atụrụ ya, ma nke kachasị n'ibu. Ma Chineke anabata ma sọpụrụ Ebel na onyinye ya, mana onyinye nke Ken ọ sọpụrụghị ma ọ bụ nabata ya. Ken nyere ọlaaka nke ya, o nyere ọrụ ya nke na-atọghị Jehova ụtọ, ma Ebel nyere mkpụrụ nke mbụ nke igwe ewu ya. Amaghị m ihe ndị Chineke jiri ọ sọpụrụghị ihe onyinye Ken, mana ama m na o nwere agwa ndị gara ebe ahụ. Ma onyinye nke Ken na amaokwu nke 5, ọ nabataghị ma ọ bụ sọpụrụ ya, ma Ken ewee iwe nke ukwuu wee wesara ma wee iwe ma daakwa mba. Ngwa ngwa ahụ o nwetara agwa ọjọọ, mana ọ gbabataghị ya n'obi ichesi, ngwa ebe Chineke na-anabataghị onyinye m, olee ihe m na-emeteghị nke m kwesịrị ịgbanwe? Ị nọ n'ebe a? Ọ bụrụ na ihe anaghị alụpụta ọlụ n'ime ndụ m, gịnị ka m kwesịrị ile anya? Anyị na-achọkarị ike onye ọzọ ụta. Ọ bụ gị mere ya, ọ bụ gị mere ya, ọ bụ gị mere ya, ọ bụ gị mere ya. Ọ bụrụ na ị na-aga n'iru ịga njem n'okwu ma ị ga-ama eziokwu ahụ Jizọs kwuru, sị eziokwu ga-eme gị ka ị nwere onwe gị. Ọ bụghị eziokwu maka di gị ma ọ bụ ụmụ gị ma ọ bụ ndị nne na nna gị ma ọ bụ ndị agbata obi gị ga-eme gị ka ị nwere onwe gị. Ọ bụ eziokwu nke Chineke kpupere gị banyere onwe gị. Mana ama m na ndị ọzọ nwere nsogbu, mana mgbe niile ana m ahụkarị ndị nwere nsogbu. Mana anaghị m ekwu na ha ekwesịghị ịgbanwe, mana o nweghị ihe m nwere ike ime maka ha. Naanị onye m nwere ike inwe olileanya ịhụ mgbanwe n'ime ya bụ m onwe m. Ọ bụrụ na m kwere ka Chineke rụọ ọrụ n'ime m, mana ndị ọzọ ọ bụrụ na m kpere ha ekpere ma tụkwasị Chineke obi ịrụ ọrụ. Amaokwu nke 6, o nwere ike Chineke chọrọ iji nke a gwa ụfọdụ n'ime unu okwu taa ma ọ bụ ndị na-ele na ihe onyonyo. Ma Chineke agwa Ken, gịnị mere iji ewe iwe? Ma gịnị mere iji nwee obi ilu ma daa mba ma dị ka ị baghị uru? Ọ bụrụ na ị mere nke ọma, ụwa agaghị anabata gị. Mana ọ bụrụ na ị meghị nke ọma, ma ajọ omume nọ n'ụzọ gị na-akụ aka, ma ihe ọ chọrọ bụ gị onwe gị, ahụrụ m nke a n'anya, mana ị ga-amata ya. Ị ga-amata ya. Atala onye ọbụla ọzọ ụta, atala Chineke ụta, atala ekwensu ụta. Ọ bụrụ na ị mee nke ọma, a ga-agọzi gị, mana ọ bụrụ na ị meghị, mgbe ahụ mmehie na-akụ aka n'ụzọ gị, ma ị ga-ajụkwa ya ma guzogidekwa ya. Otu n'ụzọ nke kacha mma, otu n'ime ụzọ nke kacha mfe idewe onwe gị n'etiti uche Chineke bụ ị na-akpa ezi agwa. Elee otu n'ime agwa ndị kacha mkpa? Echere m na otu n'ime agwa ndị kacha mkpa bụ na-enwe agwa obi ebere mgbe niile. Na-echeta mgbe niile na o nwere mgbe ị na-emeteghị ya, mgbe ndị ọzọ na-emeteghị ya. Ị kwesịghị ị na-aba mba na-eti mkpu ma ọ bụ kpee ha ikpe ma ọ bụ jidere ha ya. Otu n'ime ihe ndị kachasị mkpa nke ị ga-agwa ndị mmadụ, ewezụga ma ọ bụ ọnọdụ nke ị kwesịrị igbo otu ihe ma ọ bụ nke ọzọ, ọ ka mma ikwe esogbule maka nke ahụ, n'ihi na ị na-eme ihe ndị ahụ n'oge gara aga. Ịma, amụtala m isi n'ụzọ m pụọ mgbe ndị mmadụ na-adịghị emete ihe. Ana m agbalịsi ike ime ka m gaghachi azụ gakwuru ha. Ana m aga ruo ogugo a, ma ọ bụrụgodu na ha asịla ndo, aga m achọ ime ka ọsịsa m wee nye ha, ga-ada ụda nye ha, ka ha wee mara na m onwe m agbagharala ha. Maka na mgbe ụfọdụ mmadụ nwere ike ime ihe mejọọ anyị, sị anyị ndo, anyị asị ọ dị mma, ha pụwa nke a na-amagharị ha ikpe ebe ọbụla ha gara. N'ihi ya, ọ dị mma ịkpọkwa onye ahụ si ya, nwanne m, achọghị m ka nke a na-esogbu gị na-aga n'ihu. Karịchasịa nke m onwe m onye nọ n'ọkwa, ana m achọ ime ka ndị mmadụ mee ihe na-adịghị mma n'ihu m, ma ọ bụ ihe ha na-ekwesịghị ime nke jọkarịgburu onwe ya na njọ.
mana ana m emegaruo n'ogugo nke ịkpọ ha si bịa. O zuola. O nwere mgbe m na-emeteghị ya na ndụ m. Ekwela ka o sogbuo gị. Nwa agwa nke ime ebere. Ma kwenyere m, ejighị m ya wee bịa ụwa. Ọ bụ m mụwara emụta ya. Ị nwekwara ike ịmụta agwa dị mma. O nwere ihe mejupụtara ndị mmadụ na agwa ha. Ihe mejupụtara mmadụ dịka ihe Chineke etinye n'ime ndụ gị, na ihe ndị mere anyị mgbe anyị na-eto eto n'ụlọ akwụkwọ. Anyị asị na nke a so n'akụkụ ndụ anyị. Agwa nke ị bidoro na ya mgbe ị na-eto enwere ike ịgbanwe ya, mana agwa nke mejupụtara gị bụ nke a ga na-agbanwe na-ewulite ya. Aga m na-abụrịla onye mba, ma amụtala m ịgbagharị n'ebe ndị mmadụ n'etiti iwe m. Ma e nwere ụdị agwa ndị nọ n'ime mmadụ. Ma ịgwa gị eziokwu, ndị ụfọdụ kwesịrị ịmụtakwu ihe maka ị na-eche maka ime ihe ọjọọ karịa agwa ime nke ndị ọzọ. Ị nwere agwa nke obi ụtọ, mmali elu, nke okwukwe ị na-eme. Ha dokwa ụgbọala ha, ha pụta n'ụgbọala ha, ha amatazikwa ebe ha dewere ụgbọala ha, echee na ọ bụ ihe egwuregwu. Ịma na ị ga-aga n'azụ oge ebe ị na-aga, gị gaa n'ihu na-aṅụrị n'ime ya n'ihi na ị naghị ahụ ebe ị dewere ụgbọala gị. Gị wee dịka o nwere ihe ị ga-eme, ya dịka ị nwere ụbụrụ. Ịma o nwere ndị ekere ha nwee nnọọ obi dị mma, inwekarị obi ụtọ, mana ọ na-emekarị ha ka ha bụrụ ndị nwere agwa ibuli imi ha elu mgbe ọbụla. Ma echere m na Dev gara ije otu ahụ. Ọ bụ onye ekeziri nke ọma. Ọ naghị enyecha onwe ya nsogbu. Mgbe niile ọ na-enwe obi ụtọ. Abara m ime nwekarịkwa agwa nke ịta ndị mmadụ ụta, ma nke ahụ bụ ihe m metere. Mana enwere m agwa na-adịghị mma nke ịbụ ihe niile n'isi m, nke m mezirile kamgbe afọ 15. Mana ihe merenụ bụ ekwesịrị m ịrụtụkwu ha ọrụ n'inwe agwa dị mma karịa ka o mere. Mana ị kwesịghị ị na-enwe mwute n'obi gị n'ihi nke ahụ. Mana ekwule na n'ezie otu a ka m dị. Nke a bụ nnọọ otu m dị. Ejile nke ahụ anapụta onwe gị n'ebe si achọghị m ịma ụdị nsogbu nke m nwere. Site n'inye aka Chineke, aga m eru n'ogugo nke m ga-eme ma na-edewe agwa dị mma oge niile. Ị na-eme agwa dị mma ka mfe karịa inwetaghachi agwa dị mma. Ọ na-ewe ike buru ibu ibuli ma dakwa, ma na-ejisi ike ibuli ọzọ. Otu ihe emeghe gị sị gị wee daa ha. Gị na-akpọ onye ọbụla ka ekpere gị ekpere mgbe ndị na-eso ụzọ Kraịst ga-abịa bulie ihe gị elu. Ibulite hele, mgbe ahụ ihe ọzọ abịa meghe na ndụ gị. Ebikwere m otu ahụ ọtụtụ afọ, masị ihe nke a na ọ na-agwụ m ike. Mrigo mrida. Mana m chọpụta na ọ ga-adịrị m mfe ime onwe m ka m ghara inwe iwe mgbe ọbụla karịa iwe iwe ma emechaa m jishi ike ijilala onwe m. Amen. Guzogide ekwensu mgbe ọ ka na-ebido. Agwa gị bụ ihe ga-ekwu ihe ị ga-abụ n'ọbịanihu. Ọ bụ ezi enyi gị ma ọ bụ bụrụkwa ezi onye iro gị. Ọ bụ ihe na-akpọkete ndị mmadụ n'ebe anyị nọ, ma ọ bụ chụpụga ndị mmadụ n'ebe anyị nọ. Ọ bụ ya bụ ike nke ga-ekwu ma ya ọ ga-aga n'ihu ma ị ga-ada. Ma ịgwa gị eziokwu, o nwere ọtụtụ ihe ime na ị ga-eme ma ị gaghị eme. Anyị na-atọ Chineke ụtọ. Ọ dị mma ka anyị na-echeta mgbe niile na ọwa agwa anyị na-akpaso nsogbu anyị, na nke a bụ ihe bụ nsogbu anyị. Dịka ndị na-eso Jizọs Kraịst, anyị kwesịrị inwe ọṅụ na anyị nwere onye na-egbo mkpa nke ebi n'ime ndụ anyị. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.